Akwụkwọ nke Jọn isi nke 8. Yeshua gara ugwu Oliv n'isi ụtụtụ. Ọ banyere ụlọ nsọ ọzọ. Igwe mmadụ niile wee bịakwute ya. O wee gbadata ma kụziere ha ihe. Mgbe ahụ, ndị ode akwụkwọ na ndị Farisii bịakwutere ya. Otu nwaanyị ejidere, ndị a kpọbatara n'ime ụgbọ mmiri wee tinye ya n'etiti anyị, hụrụ nwaanyị a ka ọ na-eme njem. Ha wee sị ya, onye ozizi, lee, n'ime ha, Mozis na iwu nyere iwu ka a tụọ ndị a nkume ruo n'ọnwụ. Gịnịzi ka ị na-ekwu? Ha kwuru nke a iji nwaa ya ka o nwee ihe a ga-eji boo ya ebubo. Ma Yeshua hulatara ala, jiri mkpịsị aka ya dee ihe n'elu kapetiti ahụ. Mgbe ha nọgidere na-ajụ ya ajụjụ, o biliri wee sị ha, onye ọbụla n'ime unu na-enweghị mmehie ya tụnye mbụ n'isi ya. Mgbe ahụ, o hulatara ala wee dee ihe n'ala. Mgbe ha nụrụ ya site n'akọ na uche, ha boro ya ebubo. Ha wee pụọ otu otu, niile maka nke okenye ruo nke ikpeazụ. Ya mere, a hapụrụ Yeshua naanị ya. Nwaanyị ahụ nọkwa n'etiti. Mgbe Yeshua biliri ọzọ, ọ hụghịkwa onye ọbụla ma e wezụga nwaanyị ahụ. Ọ sịrị nwaanyị, olee ebe ndị na-ebo gị ebubo nọ? Ọ dịghị onye mara gị ikpe? Ọ zara sị, ọ dịghị Onyenwe anyị. Yeshua wee sị, anaghị m amakwa gị ikpe. Gaa, emekwala mmehie ọzọ. Yeshua wee gwa ha okwu ọzọ sị, abụ m ìhè nke ụwa. Onye ọbụla na-eso m agaghị eje ije n'ọchịchịrị, kama ọ ga-enwe ìhè nke ndụ. Ya mere ndị Farisii sịrị ya, ị na-agba akaebe banyere onwe gị, ama gị abụghị eziokwu. Yeshua zara ha sị, ọ bụ ezie na m na-agba akaebe banyere onwe m, ma ọ bụ eziokwu, n'ihi na amaara m ebe m si bịa na ebe m si bịa. N'ihi na amaara m ebe m si bịa, aga m ala, mana unu amaghị ebe m si bịa na ebe m na-aga. Unu na-ekpe ikpe dị ka unu si hụ. Ekpela onye ọbụla ikpe. Ọ bụrụ na mụ onwe m ekpee ikpe, ikpe m bụ eziokwu, n'ihi na ọ bụghị gịnị, kama ọ bụ Nna nke zitere m. E dere ya n'ime akwụkwọ nsọ nye gị na ihe akaebe nke mmadụ abụọ bụ eziokwu. Abụ m onye na-agba akaebe zitere na-agba akaebe banyere ha. Ha wee sị ya, olee ebe Nna gị nọ? Yeshua zara sị, unu amaghịkwa m. Ọ bụrụ na unu maara m, unu gara amakwa Nna m. Okwu ndị a ka Yeshua kwuru n'ụlọ nkwakọba ihe mgbe ọ na-ezi ihe n'ụlọ nsọ. Ọ dịghịkwa onye jidere ya aka, n'ihi na oge awa ya erubeghị. Yeshua wee sị ha ọzọ, ana m agwa unu, unu ga-ahụ m ma unu nwụọ n'ime mmehie unu. Ndị Izrel wee sị, ọ ga-egbu onwe ya, n'ihi na ọ sịrị,
ebe m na-aga unu agaghị abịa. Wee sị ha, unu si n'ala, m si n'ezi, unu si n'ụwa, abụghị m ụwa. Ya mere, agwawo m unu na unu ga-anwụ n'ime unu. N'ihi na ọ bụrụ na unu ekweghị na mụ onwe m bụ ya, unu ga-anwụ n'ime mmehie unu. Ha wee sị ya, onye? Yeshua wee sị ha, ọ bụ gị? Ọ bụ otu ihe ahụ m gwara unu site n'ọtụtụ ihe ruo na mbụ. Enwere m ọtụtụ okwu na ikpe gbasara unu, ma onye zitere m bụ eziokwu. Ihe unu nụrụ ya ka m na-agwa unu. Ha aghọtaghị na ọ bụ ya na-agwa ha gbasara Nna. Yeshua wee sị ha, mgbe unu na-ekwu okwu ịkpọlite Nwa nke Mmadụ, mgbe ahụ unu ga-amara na m bụ ya, na anaghị m eme ihe ọbụla n'onwe m, kama dịka Nna m zitere m, otu ahụ ka Nna m na-ekwu ihe ndị a. N'ihi na onye zitere m nọnyere m. Nna m ahapụbeghị m naanị m, n'ihi na m na-eme ihe na-atọ ya ụtọ mgbe niile. Mgbe ọ na-ekwu okwu ihe ndị a, ọtụtụ mmadụ bi n'ime ya. Yeshua wee sị ndị kwere na ya, ọ bụrụ na unu anọgide n'okwu m, unu bụ ndị na-eso ụzọ m n'ezie, unu ga-amarakwa n'eziokwu ahụ, na eziokwu ahụ ga-emekwa ka unu nwere onwe unu. Ha zara sị ya, anyị bụ ụmụ Ebraham, anyị emeghịkwa onye ọbụla kwesịrị ntụkwasị obi. Gịnị mere unu ji asị, a ga-eme ka unu nwere onwe unu? Yeshua zara ha sị, n'ezie, n'ezie, ana m asị unu, onye na-eme mmehie bụ ohu mmehie. Ohu anaghị anọgide ruo n'ụlọ mgbe ebighị ebi, kama Ọkpara ahụ na-anọgide ruo mgbe ebighị ebi. Ya mere, ọ bụrụ na Ọkpara ahụ emee ka unu nwere onwe unu, unu ga-enwere onwe unu ọbụna n'ọnwụ. Amaara m na unu bụ ụmụ Ebraham, mana unu na-achọ igbu m, n'ihi na okwu m enweghị ọnọdụ n'ime unu. Ana m ekwu ihe m buru n'ebe Nna m nọ. Unu na-emekwa ihe unu hụrụ n'ebe nna unu nọ. Ha zara sị ya, Ebraham bụ nna anyị. Yeshua sịrị ha, ọ bụrụ na unu bụ ụmụ Ebraham, unu ga-arụ ọrụ Ebraham, ma ugbu a unu na-achọ igbu m, onye gwara unu eziokwu nke m nụrụ n'ọnụ Chineke. Ebraham emeghị nke a. Unu na-arụ ọrụ nna unu. Ha wee sị ya, amụghị anyị site n'ịkwa iko. Anyị nwere otu nna, ya bụ Chineke. Ya mere, Yeshua sịrị ha, ọ bụrụ na Chineke na Nna unu ga-ahụ n'anya, n'ihi na esi m n'ebe dị anya bịa site n'aka Chineke, ọ bụghị n'onwe m, kama ọ bụ ya zitere m. Gịnị mere unu anaghị aghọta okwu m? N'ihi na unu apụghị ịnụ okwu m. Unu sitere n'aka nna unu, bụ Ekwensu. Ọchịchọ nna unu ka unu ga-eme. Ọ bụ ogbu mmadụ site na mbido. Ọ nọghịkwa n'eziokwu, n'ihi na eziokwu adịghị n'ime ya. Mgbe ọ nọ na-ekwu okwu ụgha,
ọ na-ekwu maka onwe ya n'ihi na ọ bụ onye ụgha, ọ bụkwa nna ya. Ma n'ihi na m na-agwa unu eziokwu, unu agaghị ege ntị. Onye n'ime unu pụrụ ịta ụta maka mmehie? Ọ bụrụkwa na m na-ekwu eziokwu, gịnị mere unu anaghị ege m ntị? Onye si n'aka Chineke na-anụ okwu Chineke, ya mere unu anaghị anụ ha, n'ihi na unu esiteghị n'aka Chineke. Ya mere unu anaghị anụ, n'ihi na unu esiteghị na Chineke. Mgbe ahụ ndị akaebe zara sị ya, ọ bụghị eziokwu na ị bụ onye Sameria ma nwee ọrịa? Yeshua zara sị, enweghị m mmejọ, mana ana m asọpụrụ Nna m. Ị na-emekwa ihe ọjọọ. Asọpụrụghị m, anaghị m ahụ otuto m, mana enwere onye nke ya ma kpee ya ikpe. N'ezie, n'ezie, asị m unu, ọ bụrụ na onye ọbụla edebe okwu m, ọ gaghị ahụ ọnwụ ma ọlị. Mgbe ahụ ndị akaebe ahụ sịrị ya, ugbu a anyị maara na ị nwere uche. Abraham nwụrụ, ndị amụma na-asịkwa. Ọ bụrụ na onye ọbụla edebe okwu m, ọ gaghị edetụ ọnwụ ire ma ọlị. Ike a nna anyị Abraham ukwu, onye nwụrụ anwụ, ndị amụma anwụọla, onye ka ị chere na ị bụ? Yeshua zara sị, ọ bụrụ na m asọpụrụ onwe m, nsọpụrụ m abaghị uru. Ọ bụ Nna m na-asọpụrụ m, onye na-asị m na ọ bụ Chineke gị. Ị maghị ya, mana amaara m ya. Ọ bụrụkwa na m kwuru na m mere ya, amaghị m ya, m ga-abụ onye ụgha dị ka unu. Mana amaara m ya ma dobe okwu ya. Nna unu Abraham hụrụ ụbọchị m, hụkwa ya, ṅụrịkwa ọṅụ. Ha mere agadi, ịhụwokwa Abraham sịrị ya, ị ka dị afọ 50. Yeshua zara sị, n'ezie, n'ezie, ana m asị unu, tupu a mụọ Abraham anọ m. Ha wee were nkume tụbaa ya. Ma Yeshua zoro wee si n'ụlọ nsọ pụta. O wee gafere n'etiti ha wee pụọ.